Ojadili mbombo timbo titi mbo Ojadili mbombo timbo titi Ojadili jewo mma na mmụọ mbombo timbo titi mbo Udekweti sie ude mbombo timbo titi mbo ijewo mma na mmụọ mbombo timbo titi mbo Ojadili mbombo timbo titi Ojadili jewo mma na mmụọ mbombo timbo titi mbo Ojadili mbombo timbo titi mbo ijewo mma na mmụọ mbombo timbo titi mbo Udekweti sie ude mbombo timbo titi mbo Ojadili mbombo timbo titi mbo mbombo timbo titi mbo Ojadili mbombo timbo titi mbo Ojadili mbombo timbo titi mbo Ojadili jewo mma na mmụọ mbombo timbo titi mbo enwe ihe chọrọ itinye ọnụ m n'ime ya. Ihe ji wee chọrọ itinye ọnụ n'okwu a bụ na afụgo m ụmụaka o mere ihe mgbe anyị nwa na-etolite n'ụlọ akwụkwọ. Mgbe ahụ enwe ụmụazị a na-akpọ na ha bụ ndị isi ike na ọnụ okwu ndị be anyị a na-akpọ ha ndị isi akpa. Ha ada anụ ihe, ada ata ntị ha ata. Ha na-akpagbu ụmụaka ibe ha nke ukwuu. Afọ ha na nwata gafee ha n'akụkụ, ekeghị ya ọkpọ ama ya ụra, onwekweghị nwata mere ha. Maka ihe dị otu a, ụfọdụ ụmụaka na-atụzi ụjọ ịga akwụkwọ. Chifo ha na asị akwado akwụkwọ, ha rute ha na onwe onye nọ n'ụlọ akwụkwọ na-akpagbu ha, obi amapụ ha. Mana amarọ ka a ga-esi wee gwa nne na nna ha, maka na ụfọdụ oge ndị a na-akpagbu ha na-abịa gwa ha na unu mmekọtakwa gwa mmadụ, m ga-egbufu unu mmekọta gwa nne na nna unu ma ọ gwa onye nkụzi anyị, ha nke gị agaala. Ewere ụjọ tinye nwata n'obi, ụjọ na-atụ nwata na-aṅụ, onwere ga-ama ihe na-eme, ọma ngwa nne na nna ya, ọma ngwa nwa onye nkụzi ha maka ụjọ. Ụmụaka Ojadili, achọrọ m ka m gwa unu tata na onwere onye ọbụla ka nne gị na nna gị ike. Ọkwifu nne na nna ike ha nwere ka ike onye ọbụla jikọta ọnụ.
ọbịa ha na n'ebe ị nọ nne na nna ga-emenwu ihe ọbụla iche na ha ya emenwu ka ha nwee ike kpuchie gị. nya ọ bụrụ na o nwee onye ọ na-abịa irota obi amapụ gị n'ụlọ akwụkwọ ma onye na-akpagbu gị n'ụlọ akwụkwọ, biko gwa nne na nna gị, gwa ha na ha ga-ama ka ha ga-esi wee hazi ya. ọ bụgodị na o nwekwa onye nkụzi na-akpagbu gị ịma na o nwere ihe mere, ọ na-akụ gị ihe otu o si wee sọ ya, ọ sị gị agwakwala nne gị na nna gị, enwerekwa onye ọzọ ị nwere na-abụrụ nne gị na nna gị o. enwerekwa onye ga-ahụ gị n'anya hụ karịa ka nne gị na nna gị si wee hụ gị n'anya. gbaa mbọ ka ị na-agwa anyị ihe ọbụla na-akpagbu gị. ọzọ dịkwa ka ibe ya, abịakwa n'ụlọ, ọ bụrụ na o nwee onye ị na-akpọ ọnkụ ma anti bi n'ụlọ unu na-eme gị ihe na-ekwesịrị ekwesị, na-akpatụ gị aka n'ebe na-ekwesịrị ekwesị, biko gwa nne na nna gị. ọtụtụ mgbe abịasị gị na ikwuo anyị ga-eme gị ihe a, ma ọ bụrụ na odibo na-eleta gị bịa na-akpatụ gị aka n'ebe na-ekwesịrị ekwesị, si gị akwụkwala nne gị na nna gị na ikwuo ha ga-egbu gị, asị ka a na-atụ, achọrọ ka ụjọ jide gị ka a nwee ike na-emekwa ya na-eme na-aga n'iru. ọ bụkwa mmebi ka a na-emebi gị ihe a. anyị abịago ọzọ, ọkwa nwa bụ nwaada Igbo nke a na-akpọ Mama Ojadili, nke aha ya bụ Edita Francis Chewuzie, na onye mụ na ya na-anọkọ bụ Kosi Anukwu na-asị unu na ya ebidogo ọzọ. nọrọ n'oche, agakwala ebe ọbụla, ka anyị buru gị n'ụgbọ anyị na-aga. Ojadili ije nwamba na mmụọ. Mbo mbo tigbo titi mbo.
mgba na mmụọ Mbombo tigbo titi mbo. Igbo mụrụ nze mmụọ ọzọ, Igbo Chukwu ji mmiri ara ehi na mmanụ ahụ were gọzie. Anyị abịagokwa ọzọ mụ na ụmụ Ojadili n'oge Ojadili nke tata. Chetakwa na Ojadili bụ ebe ihe ntụrụndụ juru eju, ebe aṅụrị juru eju, ebe ihe mmụta bara ụba. Sonyere anyị ka anyị gbapụ ya ọsọ kpụkete ihe onyonyo gị nso. Ọ dị mma, ụmụaka ndewonu. Ndewo Adaeze. Anyị abịago ọzọ. Onye ga-agwa m otu uru akụkọ ifo bara. Obere maazị. Ndewo na aha m bụ obere maazị Igbo Chinedu. Azịza m bụ ọ na-eme ka anyị nọrọ oge. Ọ na-eme ka anyị nọkọta ọnụ dịka ụmụnne nwee obi aṅụrị. Ọkwa ya ụmụaka. Kedu onye ọzọ? Obere nwada. Aha m bụ Nwada Ezilo Chinwendu. Azịza ya bụ ọ na-eme ka anyị mụta ezigbo omume. Ọ na-eme ka site n'akụkọ ifo anyị na-amụta ezigbo omume. Ọkwa ya? Ụmụaka nọ n'ụlọ ya kpatara ị ga-eji kpụkete ihe onyonyo gị nso maka na akpa anyị juru eju bara abara. Ifo chakpi. Nkịta nyere akpa. Nsị agwọ n'ọhịa. O nwere nwunye di na-abụ n'otu obodo. Otu nwunye di nwere otu nwa. Onye nke ọzọ mụtara ọtụtụ ụmụ. Mana nke mụrụ ọtụtụ ụmụ bụ ụzọ wee mụba nwa. Nke enyi ya amụtaghị nwa n'oge. Ọ chọka nwa. Onye nke enyi bụ ụzọ na-amụ nwa, ọ mụọ ọmụpụkwa. Nwunye di ya amụtaghị nwa chaa chaa. O wee bido wee nwewere ya ekworo, nwebere nke na-amụ nwa ekworo. Kedu ihe si na ọ na-enwere ya? Ekworo. Anya ukwu, ahụ ụfụ a na-afụkasịzi ya maka na nwunye di ya na-amụ nwa ya nwa aka i wee mụta. O wee mesịa ka ọ gasịrị afọ ole na ole nke na-amụtaghị nwa ka o nwegide anya ukwu. Chineke wee nye otu nwa. Mana n'ime otu nwa Chineke nyere ya, afọ onwe ya afọ ojuju, ọ ka na-ekwokwa ekworo na-ekwosara nwunye di ya nwere ọtụtụ ụmụ. Ajọ echiche wee bido bataba ya n'ime. O wee chebe ka ọ ga-esi wee gbuo ọbụnagodi otu nwa nwunye di ya. O wee ruo otu ụbọchị, o wee jebe na nke dibịa wee je chọba ọgwụ ọ ga-azụta ọ ga-eji wee gbuo otu nwa nwunye di ya naanị maka ekworo. Naanị maka gịnị? Ekworo. O wee je zụta ya. Ụbọchị ahụ o mesịa ya wee je tinye ya n'ime ite mmiri nwunye di ya ebe ya na ụmụ ya na-esi ekute mmiri. O wee ruo ụbọchị anwa, ụmụaka niile ejebe ugbo. Ha ncha niile, onye ọbụla ụmụaka niile jere ugbo. Mana onye bụ ụzọ wee nata ugbo bụ otu nwa a mụrụ amụ maka na ọ nọkọta n'ugbo ike gwụ ya. O wee nataba. Ka ọ na-analute, mmiri wee gụba ya. Mmiri gụọ ya wee jee n'ite nne ya, ite mmiri nne ya, chọọ mmiri ọhụghị. O wee baa n'ime ụlọ ha chọọ mmiri ọhụghị. O wee jee na nke nwunye di ya chọọ mmiri n'ite ha. Ya bụ ebe nne ya ji etinye ọgwụ ga-egbu ọbụnagodi otu nwa nwunye di ya. Wee jee ebe a wee hụ mmiri wee sị, o mmiri dị ebe a, ka nkuru mmiri na akpịrị akpọgbu m na nkụ. O wee kuru mmiri a etinyere nsị na-egbu mmadụ wee ṅụọ. Ka ọ ṅụchara ya ozugbo, nne ya wee bata, ndị ọzọ wee batabakwa n'ugbo. O teghizi aka ndị ọzọ batachara n'ugbo, o jidezie afọ ya aka na-eti, afọ mụ, afọ mụ. Nne ya agbata ọsọ sị ya, kedu ihe mere? Kedu ihe na-eme gị? Ọ sị na o nweghị, na ọ maghị ihe na-eme ya. Nne ya sị ya, kedụkwanụ? Maka na o jikwa anya ka ọ na-ajụ ya, ka ọ na-eji anya enegharị ka ọ maa ka ọ bụ mmiri enyi o tinyere ihe ka ọ ṅụrụ. Ọ sị ya, onwe mmiri kere ị ṅụrụ mmiri? Ọ sị ya ọ sị ya, kedu ebe isi kute ya? Ọ sị ya na o si na ite mmiri nne ya nke ọzọ wee kute ya. O tie si na ya ejiri ụkwụ wee zọpịa nsị ọ nyụrụ. Ka o tichara mkpu a, nwa ya wee daa n'ala wee nwụọ. Ifo chakpi. O wee bụrụ ya ụmụaka, onye ga-agwa m ezigbote ihe ọ mụtara na anya bụ akụkọ ifo? Obere maazị. Aha m bụ obere maazị Igbo Chinedu. Ihe m mụtara bụ ọ dịghị mma ime ihe ọjọọ. Ọ dịghị mma ime ihe ọjọọ. Kedu onye mere ihe ọjọọ na ya bụ akụkọ ifo? Nwunye di ya mụrụ naanị otu nwa, ọkwa ya? Ebe ọ dị anya ukwu, ọ chọkwa ka o gbuo nwa, o jee gbuzie onye nke ya, ọkwa ya? Ọ dịghị mma ime ihe ọjọọ. Kedu onye ọzọ? Obere nwada. Aha m bụ obere nwada Mbachi Gọziri. Ihe m mụtara na akụkọ ahụ bụ na ọ dịrọ mma inwe anya ukwu. Ọ dịghị mma inwe anya ukwu. Ebe ị ga na-achọ ka ị nwetacha ihe niile nke iji eji efunarị gị. Kedu onye nwere anya ukwu na ya bụ akụkọ ifo?
mụrụ naanị otu nwa, ọ nwere anya ukwu, ọ na-achọ ka o gbuo nwa nwaanyị nwa nwunye di ya, ogbuzie nke o jekwa ya elu erughị ya aka, ala erughị ya aka. Ụmụaka nọ n'ụlọ kwụsị na inwe anya ukwu, na anya ukwu adịghị mma. Ụmụaka mụ na ha na ebe a kwụ na ama nwezi anya ukwu, ọ dị mma. Kedu onye ọzọ ga-agwakwa m ihe mmụta ọ mụtara n'akụkọ ifo a? Obere nwaada. Aha m bụ obere nwaada Nwamochimamande. Azịza ya bụ ọ dịrọ mma imesi mmadụ arụ. Ọ dịghị mma ịkpasa mmadụ ibe gị arụ. Kedu onye kpasara mmadụ ibe ya arụ na ya bụ akụkọ ifo? Nwunye dị nke mụrụ naanị otu nwa. Ụmụaka nọ n'ụlọ, ọ dịghị mma ị na-akpasa mmadụ ibe gị arụ. Ụmụaka mụ na ha nọ, ọ dịghị mma ị na-akpasa mmadụ ibe gị arụ. Bido taa gaba, anyị ama akpasa mmadụ ibe anyị arụ. Ụmụaka ndewonu. Ojadili ijewo mgba na mmụọ. Mbọ tigbo titi mbọ. Ojadili ijewo mgba na mmụọ. Mbọ tigbo titi mbọ. Dịka anyị si kwu na mbụ, ka m rụtakwara unu ihe anyị kwuru. Anyị si ụmụaka, ọ bụ na onwe ọnkụlụ gị ma antị gị na-akpatụ gị aka ebe na-ekwesịrị ekwesị, ka ị gwa nne na nna gị. Ọ bụrụ na di nne gị nya stepfada na-akpatụ gị aka ebe na-ekwesịrị ekwesị, si gị agwala nne gị, biko gwa nne gị. Maka ọtụtụ ụmụaka ụmụ nwanyị ejirigo maka ụdị ihe atụrụ ime. Ụfọdụ ndụ ha lara n'iyi maka ụdị ihe a, maka ụjọ ịgwa nne ha na nna ihe na-eme ha. Ka anyị wepụ aka enwe n'ofe tupu ọ ghara aka mmadụ. Ọzọ dị ka ibe ya bụ ndị nne na nna anyị. Unu mana ọ bụrụ na ụmụaka gị na-afụ gị dịka ọyị ha, na ụmụaka gị adịghị atụ gị ụjọ, na ụmụaka gị ga-abịa gwa gị ihe ọbụla a chọrọ ịgwa, ịrapụ ịbara ha mba. Unu mana ụdị ihe a mewe na ha ga-abịa gwa gị. Ị ga-eme ka ụmụaka gị tụkwasị gị obi. Ị ga-eme ka ha were gị dịka ọyị, ọ bụrụ sọsọ nne. Ị ga-eme ka ha kweta mara na ihe ọbụla m gwara nne m, ọkachasị ndị nne, na nne m ama nji ya wee egwu egwu, na nne m eji m egwu egwu. Ị ga-emekwa ka anya ruo oge ala, ka ị na-afụ ihe na-eme n'ezinụlọ gị, na-afụ ihe na-eme ebe ụmụaka gị nọ, ma nke ụmụ nwoke ma nke ụmụ nwaanyị. O ha esi ụlọ akwụkwọ bata, jụọ ha ajụjụ ka akwụkwọ nke taa si wee gaa. Ị ga-achọ ụlọ bata, jụọ ha ihe megasịrị n'ụlọ, mee ka ha nwee okwukwe n'ebe ị nọ. Jụọ ha ka ntị gị si wee mee gị omume tata, ka ọnkụlụ gị si wee mesị gị omume tata. Ihe ọbụla ha gwara gị, biko kweta. Maka ọ na-abụ ụfọdụ ndị nne anyị nwere dị ohere chakwa ya na-eme ụtụtụ ruo ha na-eburu akpa ha gaala ọlụ, abata ha na asara alakpu ụra, nwata na-ebe, nwata enwere onye ọ ga-akọrọ, nwata na-anwụ n'ime onwere onye ọ ga-akọrọ.
ọgwụ ka o si were m n'ọnụ na oge a mana chekwara anyị ka na-abịa o aka m nakwa ya apụbikwa m gị nwa apụkwana ebe ọbụla ife ụka anyị si aga na oge Ojadili ana m abịa Ojadili ijewo mgba na mmụọ Mbọ tigbo titi mbọ. Ụgbọ anyị na-etizi kwapụ oge anyị abịala n'isi njedebe ụkwara oge ya omegịnị ọdaa ya bụ nke tata abịala n'isi njedebe anyị na-apịachi oge Ojadili nke tata na nkwenye anyị kwenyere na ihe niile anyị kọrọ tata bara unu ntị unu mụtakwara n'ezigbo ihe unu mụtakwara unu ga-eji wee hazie ndụ unu ọ bụrụ na nwee ebe ị na-eme ife anyị kwuru ihe niile anyị kọrọ unu ga-emenwe unu ka unu nwee mgbanwe ka mgbanwe bata ka ezinụlọ anyị dị mma nyaa ka ọ dị mgbe ọzọ a ga-ewetara gị oge Ojadili aha m ka bụkwa Edita Francis Chewuzie nke a na-akpọ Mama Ojadili ụmụaka niile na-esonyere anyị bụ ụmụaka Ojadili mụ na onye otu m nke a na-akpọ Kosi Anukwu na-asị unu ka ọ dị oge ọzọ ahụrụ m unu n'anya nke ukwuu. Ojadili Mbọ tigbo titi mbọ. Ojadili Mbọ tigbo titi. Ojadili